Ife aja onfutare ono me madu ono move madu ki inwe si ike ikwado si ike ife si you are competitor. Yes. Gini na-eme anagata ụmụ okorobịa agbaruo ebe a na-akụ okwu nke ọgọ bitu ya aka amagata ebe a bitu ya aka kọwara ya ọpụtara nkwa ahụ na-akọne ọ bụ ihe na-eme I motivate e wee kụwa ya ọ bụrụ na ị chọrọ ịgba mgba ị ga-agbara mgba mana ọ dị mkpa na agba enwere ndị na-akụ na mgbago nwe ndị na-akụ na mgbada kọwara na ndị a na-akụ na mgbada bụ ndị bịara ya mgba ndị Ugwego our neighboring community our opponent ndị a na-akụ n'elu bụ ndị nke anyị ke ndị merita ndị amisu ndị amisu merita yes ya bụ ọkpụ ịnọ asatara asụsụ Igbo yes ya ọ dị mma mana anyị fụrụ eturu sikeriche na-eme na anyị na-atụ anya ka unu gbaa mbata ndị anyị na ha ga-agba dịka ndị Ugwego bịara onwe ndị jikere eji anyị nwa ha jiri omenala Afikpo ndị dị na ndị abara mgba taa ga-ejiri ejeta ijiri ndị bụ na ha wụ ejimeti m na ha ga-eme ya asị nwoke egwu nwoke karịrị ibe ya
Daalụ sọ. Onye gbata mgba mgbe ochie akpọnye nwaanyị digo mgbata nwaanyị ka digo ụmụrụ m fụrụ ka ọfọdụkwa mgba ụmụ agbọghọ nọkwa ebe a ụmụ agbọghọ na-achọchakwa onye ga-aba ya bụ na ndị otu a kịta anyị kpọrọ ofu onye m tụọ mmadụ mkpọrọ ofu onye mana etu anyị na-atụghị mmadụ ta anyị gba aka anyị hụlanụ